Ndalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, ekene nwanyị, wee si ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na mazụ anwụ na nkwenye chiri onye azụ elu. Onye nna n'onye n'ụbọchị nke tata bụ MAP, eziokwu bụ ndụ 1. Wee sị ka njukene ndị Igbo niile ajụjụ. Ọ pụta na ọnwa anụ anyị na-aṅụ, ọnwa niile na-aga n'ala Igbo na olubeghị mgbe anyị ga-eji wee pụta nọkọ ọnụ wee chọọ everlasting solution to ihe na-eme ndị Igbo. Ọ pụta na egbulubeghị Igbo youth one ndị Igbo ga-eji wee sị ka anyị hapụgodunu ihe niile ya na-azụ, ka anyị bịakotogodu n'ọnụ asụ ụmụ nwanne, ka anyị malụgodu ife anyị chọrọ first. Ọ bụ aka anụnwa ka o jide unu ka onye Igbo a ga-abụ president of Nigeria with ụdị ntisa anụnwa itisa. Ọwa aka anụnwa ka o jide unu ka ndị Igbo ga-enwe respect n'ime Nigeria. Asị m ka njugodo unu ndị Igbo nya ọnwụ niile a na-ada na every part of ala Igbo tata emetụtabeghị ndị Igbo iji wee sị mba, enough is enough, na anyị ga-ahapụgodo ihe niile anyị na-achọ bịa ka anyị mara ihe na-egbu anyị, ka anyị wee mara ebe anyị kwụ, mara ebe anyị na-achọ. Negodunu ụdị kind of news anyị na-anụ n'ala Igbo mgbe niile. Igbo youth na-ada everyday. Ọ bụla ọsọsọ nke ahụ n'ụbọchị nke tata ndị South nnabụlọ ndị Igbo bụ ha nwa na-eri uru ihe niile na-erita maka oil ndị na ala Igbo. Ị gaa na ya melụ m adọnye pipe die segie to River State and the Port Harcourt. Echizie die chi gị na-amịa na river, mana the oil ahụ a na-amị bụ the pipe nọ na ya melụ m ndị na Anambra State. Ị gaa n'Imo State adọnye pipe die megide dogide dolu ya na the same Port Harcourt. Echizie die chi gị na oil nọ na Port Harcourt, mana the oil nọ n'Imo State. Ị gaa n'ihi ala edonyekwa pipe n'ihi ala wee dogia to Delta State. Ashizie gị na oil nọ na Delta State n'ebe aka na-amịa, meanwhile na the oil dị n'ihi ala na Anambra State. The best gas Nigeria nwere tata is found in Enugu State. Eshikwe die dolo the gas dogie na other part of the state nnabụla ebe ndị Igbo dị in charge. Ashi gị n'ebe aka na-amịa. Yet ndị Igbo achọbeghị ịnọ ka anụ wee jugodo onwe ha ajụjụ, si gị jụọ onwe ha sị ha oil niile nọ na be ha n'ala nna kedu ebe esi na-amịa onwelu any place enwere ebe a na-amịa oil n'ala Igbo tata. Na uru niile dị ga-elite ndị oil nọ na be ha na-aga to dị ndị Ijọ na ndị Shekiri na ndị Urobo. The only thing anyị mee kịta bụ na I fall to the trap of ndị Fulani Caliphate yana the Yoruba by ime anything na-eme n'ala Igbo. Anyị pụta anyị na-apọint onwe anyị aka. Ụfọdụ efulefu dị confused pụta ha sị gị na ha nọ na IPOB na ndị otu Simon na ọbụla IPOB. Ụfọdụ efulefu asị gị nọ ndị nke. Yet the main truth bụ na asarị apụtago claim ọnọnyụ a na-egbuchichi ihe na-egbu. Ndị Fulani akpa nkata na-ege etisa munye ọkụ ka anyị na-apọint onwe anyị aka. Nwee sị kene ka njụọ ndị Igbo ọ na-iji wee na-atụ onwe anyị aka, ndị nka si nọ ndị nka, ndị nka si nọ ndị nka. Kemgbe anyị ga-atụlie tụgide onwe anyị aka na-egbu onwe anyị, denu ndị ugwu na ndị Yoruba a na-edisguise onwe ha na-ebe ha pụta ha gbuo ha sị gị nọ ndị otu ndị nka na-egbu ha, gbuo ha sị gị nọ ndị otu ndị nka. Ịdị foolish enough ị na-atụ onwe gị aka na-agbasa onwe gị saga. Kedu mgbe anyị ga-emerụ bifo anyị malụ na anyị ga-apụta jụọ onwe anyị ajụjụ ọ na ka anyị ga-akọntinu? Ndị Igbo na-ekwu okwu na-asị na ejiri ife eji agba na ntị agba n'anya, na mmadụ anaghị anọ n'ime mmiri ncha aba anya, mana nke ikpeazụ a anyị ga-anọzi n'ime mmiri ncha aba anya. Anyị jide aka anụnwa ala Igbo ga-abụ desert. Ebe niile na-egbu ihe niile na-egbu tata unu na-ebe anya na afụ na ebe niile na-egbu bụ n'ime obodo and ime obodo anụnwa bụ the tap root nji mgbe Igbo ji wee bili. Maka na all this big city dị ka Ọnịcha, ebe all this commercial hubs, ọ bụ na akụ ọkpọm unu amalụ na ive niile bịara abịa akwụkwara akpọm onye ọbụla ga-agba sasara asa
and mgbe ọbụla onye ọbụla gbasasa asa ka ebe ị na-agbasa ị na-agba ka ị nabazi obodo gị obodo nna a ka a na-agwa gị na ndị Fulani jizi ndị nna amahọ ndị tụrụ ime ha wee na-ayasa ịgba nkịtị maka na ịnọ na siti. Oge metụtakwa onye ukwu metụta onye nta. Mgbe jiri ohere a wee na-ajụ Igbo political leaders ajụjụ, ọ bụ na oge elubeghị mgbe unu ga-etike aka ọnụ wee sikie a referendum. Let assume na asị na referendum adịrọ na Nigerian constitution, ọ na ọ bụghị ọlụ unu iji wee jee tinye a referendum request for it ka unu malụgodu nke anyị na-aya. Enwela ụlọ na-elite na Nigeria as a tribe tata ndị Igbo na-elite because na anya amabeghị ebe anyị kwụ. Anyị amalụ maọbụ Igbo presidency, anyị amahụ maọbụ Biafra. Enwela ebe anyị ma anyị kwụ akwụ, anyị just nọ na-ese n'elu, that is the confused. Anyị nọ ka ihe ndị mee physics na-akpọ scalar quantity. We have no direction. Mgbe na-asị ka m gwa ndị Igbo, ọ pụta n'oge elubeghị mgbe anyị ga-eji wee bịakọ ọnụ mara ife anyị chọ kwụrụgodu na ya ka anyị mara ihe na-eme negodu ka na-achị point ndị ga-abụ permanent traditional rulers. Sọsọ mmadụ na-abụ ka point, which is ofu onye from Yoruba, ofu onye from the Hausa, Fulani. Then ijuzi onwe gị ihe make up Nigeria as a majority ethnic group bụ Igbo na Hausa Yoruba. Why eji wee mezie onye Igbo omitted n'ime? Is simple because anyị amabeghị ebe anyị kwụ. Anyị amalụ ma ya nọ with one Nigeria ka ya nọ with one Biafra. That is why tata ndị Igbo ji wee jikọ aka ọnụ, ndị Igbo nọ na Bar Association wee nwee ike ihere ekwe ha mee Julius Malame invite nya bịa kwuo okwu as a freedom fighter. Yet the same Nigerian Bar Association enwere ike standing for their own brother Maazị Nnamdi Kanu. Nnekete nya bụ ife anya ihere eju m iru. The earlier anyị ga-akwụsị point n'ọwụ ndị nka bịa together mali ife anyị chọ kwulu n'ime maka na unu ka Nigeria ji aga n'ụbọchị nke tata. Unu afụ that na Nigeria na-adazi obodo onye ọbụla na-azọzi ka o kelee oke nke ya. Sọsọ ndị Igbo bụ ihe na-anaghị azụ oke nke ha. Ndị Yoruba na-efeed ala Yoruba with Nigerian economy, with Nigerian finance, na-make sure that na ha equip Yoruba land in case of necessity. Enwekwala ka o jide aka ha dị sure na ha nwetelu enough to sustain themselves. The same thing to ndị ugwu, including the so-called ihe ekepụta South. Ha na-equip onwe ha through Asari and the Tompolo. Yet ka nchuke n'unu ọ bụrụ na ọ da kedu ebe ndị Igbo ji equip onwe ha? Enwere anything ndị Igbo mma na ngasị gị na in terms of ammunition it defend their land, kedu ebe ndị Igbo ji afund themselves? Onwelo the natural resources, onwelo federal infrastructure, onwelo anything a na-alụ iju mmalụ na nke a bụ nke gị enweghọ. Ọbụla dulu seaport ka anyị nwe, ọbụla international functioning standard airport ka anyị nwe. Enweghị anything ndị Igbo ga-akọ kịta sị gị n'ọhịa ka ya ebe ọ da-ata ata ha ejiri defend onwe ha. Ndị Igbo just nọ nyụfọ just ka anọlụ na anọ. O jogburu dị na-esigbu nkakwụ. Achọrọ m ikwu ọtụtụ okwu maka na nkwube na okwu juru m ọnụ ma na ka ndobilie ebe anụa ma chebilunu m na ife onyonyo ọzọ m ga-eme. Maka gịnị? Ọ bụ na anyị gba nkịtị anyị ga-anọgide one day ama anọzi maka ndị Igbo. Enwego ọtụtụ obodo emelọ na ada anọzi unu fatata because na wipe ha. Ọ bụrụ na ọnọdụ a ka ndị Igbo che ka anyị chegharịanụ ma chigherianụ. Oge ka dị, ugbu a bụ oge. Ndewonu, aka m bụkwa nwanne unu nwoke MAP, eziokwu bụ ndụ nke izizi. Tụsa anya bifo onyonyo. Ndewo.